sir. Ya yipi ya hi nishi. Akwe mani ya wala mreba ga na social media li nem ga li rume interview. Yes, sir. I chom that touch from you. You need to serious get the camera nana. You talk get the maso. It's not clear. The way camera na lebem ga hung of ma. Get lara maso clean screen phone ga. Clean screen phone ga. Me pecha cut na hono dia. Okay, that's I chom that touch. Chom that touch. Maybe ready for interview. Get out of this place. Kumani hawala mreba ga na social media ni nem ga diru. yes, sir. Ure phone na de wana la ga bilo to get lara maso. Otele Rosanna. Aslangeton. Otele Rosanna. Aslangeton no. Gini no ginobi. Ara. Yes. Ara. I don't want that laughter here. I'm not playing here. Be one year Yoruba. Mbabu Monyibo. You won't ye be. Abu Monyibo. Hey, when I have back what I have last I told that touch here. Hey. Nisi one ye be. Abu Monyibo. Onyibo. Yes, sir. Elube who pie here. Eh? Yes, sir. Ediafole. 29. Otele Yana no won hiv no bi na so ka eji aludi. Otele Yana. Hey. Turn on. Otele Rosanna. Le wanya na wala hu Chineke agbaga oku le wanya na wala ha takochile meze here. Le wanya na wala. Le wanya na wala prof ma. Otele Rosanna. Wapa kanu pugi. Dan Nwere ndo kinye na ka Chineke. Go back, face in front of there. Go back, turn on there. Chineke abago kibere nga bia me mama. Iwere ndo kinye na ka Chineke ge para Otele na ara no n'obi. Atu amu yi na nye. Bia were reverse bia. Were reverse bia. I'm not joking with you here. I'm not joking with you here. People di here elube hudi. Hey! Hey! Oh! What are the verse bia? What are the verse bia? Otele Rosanna. Bia were phone gi. Were phone gi. Aya de we di hu ga ka me get your on TikTok say we poge. E da fole. 29. Iju mo le. Amube Monwa. Ye para here. Eh? You want your bed? My dad bo onye Abia State. My mom bo onye Liberia. Ebe na Abia State ke wo. Ihe Chiowa Arochukwu local government. Ebe na Arochukwu local government. Umuye. Emola nwa. Mba. Nne na nna go de ndo. Yes, sir. And ndo. Ke bi shi na watch ai.
Kebishne la anya. Lagos. Gene ke na arụ? Abụ m chef. Ana m esi nri, ana m eme cake. Private chef ka wo company ke na arụ? M na-arụrụ onwe m. Enwe m aha nke m. Gị na onye bi? Sọsọ m. Ego le ke na akwa bibi? Ebi m 2-bedroom flat, so m na-akwụ 1.5. Otele Rosanna. M na-akwụ 1.5 maka m na-arụ ọrụ from house. Otele Rosanna. Otele ga asara like this arụ. Mba. Ike go na-eshu ushi. Mba. Akwụkwọ na adọ gị. Mba. Iji aṅụ goof. No, mba. Iji aṅụ shisha. Mba. Ana m aṅụ before. Ị na-aṅụ before. Shisha. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Mba. Ị nwere enyi nwoke? Mba. Ị yala nwoke gị yi onye a at the same time nwe onye manụ na ị na-ayị ha niile? Mba, ama m otu esi eme mmadụ abụọ. Ụmụ nwoke ọ dịla abụọ taa gị at the same time? Mba. Ike nshi ga-emepele ehi ya? Mba. Ị na-aṅụ amụ? Eyi. Ijila aka gị otu agba nwoke enyi mbụ? Mba. Mana ahụhụ onye nlaikiri na-agwakwa ya na nlaikiri ya o. Ka otu ị ga-esi gwa onye ọwụ? Hụ onye nlaikiri nwere ike gwa ya da ga ya fa nlaikiri go ịdị m mma nweke. Ijila aka gị gaa bitie nwoke gwa ya sị abịa ka ị taa ya? Mba. Ị nọrọ ụta Otele na-agụ gị ya na-enwe nwoke nọ na-ele ihe ị na-eme? Mmedina mechete my ex otu mụ na ya si eme, so m ewere nke ahụ kasị onwe m obi. Ị na-eji aka gị emetụ onwe gị? Mba, alaikiri m ya. I werela ọtọ gị sendera nwoke na WhatsApp? Mba. Enwere mgbe a tagide gị etie come on? Mba. Atagide gị etie o supụrụ ile? Mba sa. Atawa gị ji anyụ ahụ? Mba. Ị baala mamịrị na ahụ gị mgbe atagha gị? Mba. Atala ahụ gị n'ime moto mbụ? Mba. Genotype gị? AA. Blood group gị? O negative. Agịta gị iji anyụ? M na-anyụ. Mmadụ ole tarala gị? Mmadụ ịbụọ. Ị ga-enye elu dị mkpu ị na-eti? Thank you, baby. Ị ga-eti mkpu thank you, baby? Kpọọ phone nọmba gị. 090 150. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe for Chineke Agbagoko. Subscribe or like ya get share ya. Awara ya gbage. Ịwọchịcha ya get back get just know what ya taku share the game for what? Subscribe for this place Chineke Agbagoko. 090 150 77 527. Yeah, Bishop. Ibele ma bo.
Mba. E beleba pogese mumba. Mba, as mumba. Guinness ragi shigi like this. It's a question here, remove you. It's a question here, me put here. You want issue ku give yanga chikoch. You want issue ku give yanga ajageze. The wish you of ma. As a don't eat church here, me put togi. Oh, the mother in any condition, my game or. Oh, yeah, get out of this place. Take up joking here. Sorry now. Get out